Actually, this opportunity were presented to the Majesty. Award ndị Ogene Cultural Group na Ghana. Ya bụ first award I were win go kamgbe etinyere egwu a for past 14 years now. Anyị tiri egwu a. So ka anyị bataziri Royal Majesty ebe ndị ọzọ na-edu anyị agagasị people are now ma online everywhere. People will vote to see now you deserve the award of the year. So ya kazi ga be presented to the Majesty. Ndewo, Igbo mma mmanụ, Nigeria mma mmanụ. N'aha Obi Igbo na Ghana, ndị ichie na Ghana, and Igbo community, anyị na-ekwu abụ ekele na-ekwu Chineke onye mere ka ọ wụrụ ihe ọma nyere unu ndị Ogene ewu iru official Ogene Palace Obi Igbo na Ghana. Anyị nwanwe ihe onye ọbụla bịakwutere anyị ihe anyị ga-eme ngịrị ka asakwasa ya ka mbụ na batara n'Obi Igbo dịka iji ọrụ gị wee kwuo ihe dị iche nọ n'ime ụlọ ihe apụta unu na-ahụ ma ihe unu ihe Igbo okwu kwuru ekwu egwu unu gbara aba ma ndị na-ahụ ihe apụta unu na-ahụ anyị si ihe agaghị akwụsị ọkụ ihe ga na-achọ ebe unu nọ nke a ka bido so n'ihi nke unu enweta awọdụ bekee sọ awọdụ ndị Igbo sọ nkwanye ugwu na-enwe nkwanye ugwu dịka ndị ma okpu oge na-akụ ma agụ ma aba ihe niile anyị si nke a bido nke ka kere abịa anyị si ka ọ dị otu a n'aha Chukwu nke abịa ya dịrị mma n'aha Jizọs.